Thank you. Awesome. Si kam je cho hem geji we. Odre ya ho na so no la o. Om shi tani, bu buta yigiri tan. Ye be to mi henda kam. Onye ga poturu ga. Bi ko we ni we meje cho hem meji we me. Akenna. Ya kini. Ne. Kenyo. Okay. Wa wa go gwayabu acho mi ha no la. Akenna. Odre. Akenna. Abuda. Akenna. Ibalia. Akpaliro mi e. Uda azokonye mi ha nsi ka nje cho hem geji we boli o na bamba. Aye se loku. Oju, mechini. Oju beba. Oju. Ura jenu wa ni ogugo chi ata.
you have no... Well, go ahead and say, I'm trying to make you... Presidente do Sepata, fala do Sepata. Ipo. Kedụ ihe mepere gị ụzọ? Iwe ewe na gị. Afọ m bụ Kosi. Kosi? Kedụ ihe na-achọ? Mgbe m bata, nwe onye m fụrụ ebe a. Akwụkwa m aka. Nkụcha aka nleghasị anya nwe onye m fụ. Wee batasị ka m chere Ken na ebe a. Onwe onye fụrụ ebe a mgbe ị batara? Kedụ ka onye aga? Ekenna, ọma na na-abịa? M na-akpa ekwentị ọ naghị agazi. Sọgbadoro, onye ọtọ ka anyị banye ụlọ. Ekenna, ọ wefecho ka m na gị kpa. Bụra kedu ihe na-ekwu ana m ege gị ntị. Mana mama ete ga-esi wee dị. Ekenna, achọ m ịlụ nwaanyị. Fọdụ, ọkwa ezigbo ihe o. Ọkwa ezigbo ihe, anabatara m ya ọfụma. Oke ma nwaanyị ahụ bi ebe anyị ahụ. Ke nwaanyị? Ime ya mụ. Ka o si sọ Chukwu. Ama m ya. Achọ m ịlụ ya. Mana ọ sị na gị na nwanne ya nwoke wọghị. Achọ ka esi na nwanne ya nwoke ahụ baa ya ime. Yọta. Ekenna. Oh, gịnị si? Ọhụrụ. Ị ga-enyere m aka? M ga-enyere gị aka, nsogbu adịrọ. Mana uwe ọsụsọ obodo anyị ga-enyere gị aka o. Anyị ga-agwa ya okwu okwete. Enugo? Echi m ga-aga na nke ka m jee gwa ya okwu. Ọ dị m otu ahụ. Mmela o? Na-erizie nne ya. Nne ya jigokwa n'oyi. Ka ụdị ihe wunu na ihe nke a biko nọ. Mama. Ọ gịnịzi? Amarakwa m kemgbe abalị sa akwa ka nwa nọ na-ebe. Nwe ihe okweghị ịtụpụrụ m ọnụ. Nya nwa karọrị nne ya. Karọrị. Hai! Nwa nwanyị m na-emezi. Ka o si sọ Chukwu. Kedu ife m melụ gị? Kedu ife m melụ gị n'ụnụ? Ka o si. Hai! Kedu ihe bụ na ime agwa anyị ife na-eme gị? Kemgbe ụnyaahụ. Kemgbe ụnyaahụ ka ị nọ n'ebe akwa. Ị chọrọ iri nri. Ị chọrọ ịgwakwanụ mmadụ nwoke ma nwaanyị ife na-eme gị. Ọ gịnịzi? Hai! Chineke nna. Nwa m. Ọmalịcha m. Biko nunu. Menu nne gị ebere. Onu. Ịchọ ka mbebere gị akwa? Ịchọkwa ka mbebere gị akwa? Mbebere gị akwa o. Mbebekwarụ gị akwa o. Menu m ebere biko nunu. Hai. Kedu ife na-eme gị? Anyị fụkwanụ gị n'anya. Ọ
ọkwọ ya ka iji ajụ gị ka amala ife na-eme gị ka amala otu anyị ga-esi nyelu gị aka ife ị na-eme na-agbakasị m arụ ọ na-agbakasị m arụ ọ na-ekwurukwa nke bụ kedu n'ụdị ọnwa bụkwa n'ife nke a biko n'unu Chiamaka ekunye m apụọ m ebe a ọ bụrụ ife a nwa na-eme kịta ifu ngwa gị ka o si afụ m n'arụ ngwa gị ka o si afụ m ụfụ n'arụ kịta ka o si sọ apụbago m ịchọsị igbo onwe gị gbuo onwe gị ịchọ igbo onwe gị gbuo onwe gị emere m ife ọjọọ wee mụta gị kedu ụdị ife bụ ife nke a gbuo onwe gị nwaanyị ọma gwezienụ m ihe nwe nsogbu ka ihe nwe nsogbu imego mmanya na-ewe iwu ugbu a ọ dị mma mepezie n'ọnụ kwuo okwu ka mara ihe a ga-eme ịmakwa na mụ afụrụ gị n'anya nke ukwuu ogene ịchọ ka mama anyị mata m na-ekwe gị nkwa na onwe ihe ga-eme ka m gwa ihe mere ọkwa mbọsị nye anyị gara ka Ekenna isi gara gotere ihe o ji eme ụbọchị ncheta ọmụmụ ya ahụ abụrụ gị sọ aṅụrị na-amụ na-atọ gị gịzikwa nke rutere ebe ahụ batazie onwezi onye kwere ịtụpụrụ ọnụ ụkwụnụ ị chọghị ikwu okwu nsogbu adịghị lekwe nri rie nri oge gị iri oge gị ịhapụ ya ebe ifuru m ana m apụ apụ aka m ewetala ọjị ana m asị ọjị onye eze laghachipụrụ onye eze biko ka a gọzie ya ka taa ya asị ọ bịara nga onye abịa gbuli ya ya gara ịla na mkpụmkpụ asụrụ ya ndụ mmiri ndụ azụ mmiri atala m azụ anwụkwa nna biko Chineke gọzie mkpụrụ osisi ya ka anyị taa ya tata ndụ tala ahụ ike dada ọ dị mma ebumnobi unu jiri bịa ya gajie n'aha Jizọs akabụrụ George akabụrụ George onye awụ nwa m nwoke kekwara ndị ụmụnne mụ na iso nwa m nwoke takịrị m na ọ nwere okoko ọma ya hụrụ na nke gị ha chụkwa n'ebe ị hụrụ ya wụ okoko maka ọ sị na ọ masịrị ya ka a hụrụgodo okoko nwa ọhụrụ n'ụlọ gị ndewo nwanne biko ihe mere na ụna ilezuo ya na mberede o nwere na akọ ugbo ka na-akọ osisi na-amụdo okoko ndị be ka anyị si dinta mkpụrụ si onye gị gba nnụnụ ya kpọọ ya ahụ nke elu hapụ ịgbagba onwe ya n'ọsọ mụ agakwana ịta gịnị maka na asị ahụrụ anya n'ụlọ elu gbara iji anya gara kpọọ ya ahụ ka anyị mara biko agwa okwu n'ala o nwere ọmarịcha nwatakịrị nwaanyị ọhụrụ ọmarịcha nwaanyị ọhụrụ na kiki tupu oke i kwuru n'okwu enwere m ụmụ agbọghọ dị ahụ na mmereji ndị echi ọkwa na nwaanyị ọma ji abịa nga abịa lụta ama nsị abụrụ anyị wụ ndị agwa ọma abụrụ anyị ga-ama ụmụ dị mma dịka m kwuru asị kpọrọ m ka ọwa ahụ medi nwaanyị ma oje kpọta ka ọ adịghị anwa nga biko ịnụna adala m ntị ọ sị na ka ebumnuche ewu ka o si sọ Chukwu ka o si gbuo oke ị bịara ka o si sọ Chukwu kem ihe ozuolenu biko oge echi ka ọ bịa mara na ndị bịara ije nọ na tupu anyị eriwe ṅụọ ka o si
si ka emekwa ihe niile chamfe maka ebe anyị si bịa Mama, onwe tu amaka yesi we no chọ n'ọdọ osuso Chukwu. Hey! Kesifi na kozi? Ife na-ekwu ka Amaka nụba nwanne m nwoke. Hey! Amaka bụrụ nụ ka o si nụ. Nwanne gị nwoke manụ nke bụ ka o si na onye bụ Amaka nụ. Ka nwa bụrụ nsogbu. Ka nwa bụrụ nsogbu, mama ịchọ ka ifele anyị. Achọrọkwa m ka ifele m anyị. Nekwa ihe ka o si na-eme m, nekwa ihe ka o si na-eme m, nekwa ihe ka o si na-eme. Mama malite ya esi wee gwa Amaka okwu. Amụrụkwa m na Amaka ọ ga-ekwe. Kpọkọta ịnụ nwanne m nwoke. Ọ ga-ekwekwanụ. Amaka yara ekwe, ọ yara ekwe. Ọ ga-ekwe. Amaka yara ekwekwa o. Mama ọ ga-ekwe hazie okwu ahụ ọfụma ọbụla n'isi nwa gị nwaanyị. Kama bụrụ nsọ mama ịchọ ka ifele anyị. Achọrọkwa m ka ifele m anyị. Mmotu ga-esikwu ihe nke ekwu. Mmotu ga-esikwu ya ekwu.
Mama jiguru che gwa kam mari su mesi we gwa nwanne m nwoke Mama kayo na ni fa ni. Mama kayo. Ekenna si. Hey, mama mo tu. Kayo kwa. Wezi no kayo. Mama mo tu ge si pu ye ku. Mama ku nunu. Ni me ku jana tum kayo. Ekenna si. Ka no ba zei no nodu ka o si. Tufi akwa. Onye kwuru do kwa. De na chere godi biko, mama me makwa ihe wa arụ. Ya no kwa o. Bịa kpụrụ m nụ onye m ụda n'olu ga kponye m nwoke aka nlụba Bịakwa kum bịa n'obi amakwa m ka ha si wee bịa ya bụrụ mmanya niile abịa ya ụnụ asị na amanụ ya nke wụ mmanya a ka na-ekwu okwu na kosi gbara ọsọ kama ị ga-ekwu otu a ga-esi wee chọta ya ị na-asụ ị na-ekwu okwu mmanya biko jide ya ebe ahụ Adam biko no. Tukwa m ka ekwu ihe ọzọ biko makwa ihe warụ mama na bịa ịnụ nwanne m nwaanyị m tọrọ atọ ka bịa ịnụ ọgba ọsọ isi ha bịa lụọ mama biko achọkwa m ka ikwu ụdị ihe ọzọ biko makwa m ihu na-akọ mama ịma na ọ gaghị ekwu omume nke ka ya esi bi ilu ka ụzọ wụzie m ọka ya akpọrọ wee nụwa ụdị ewu ihe a mba achọkwa m ya Ya. Oga, nsogbu kwa. Ekede ka asịrị abụzi ka osisi Chukwu kpọpụta onye ọzọ. Onye ahụ ka m bịara ịlụ. Broda, ka osisi Chukwu gbara ọsọ. Ahụtakwara gị na-eme ntụ olu gịnị na-eme kekezi gbada amaka fọ nke ozi abịara nọ Chukwu ama anya ahụ ịmara abanye m n'ime ụlọ ka nje kpọta ka osi afọ ọzọkwa m ka osi Chineke kedu ebe ọ gbajizi? Amara m ebe ọ gbaje mana ihe eme nkịta bụ na mama ka osi na-atụta alụ o si na ka anyị maa ma ya bịa n'ụba amaka mba Chukwu ama nkwe maka gịnị zi osi gbara ọsọ gbara ya mebe ahụ na ọnọdụ ka osi gbara obukonye ma ọ gbara aba ka osi nọ n'ihu nwezi kama ya na-abịa n'ihu ka onye fa amaka nna iko keke ya no start o Heneke ka stand dem mo je ko di mama mi nkoro bia ihe we na pa ku jole ma na dum stand dem mo biko ewo ni we acha ka nne gị ọbịa tupu na mama nwanne m biko keke ya ịchọka ifele m anyị anya ma m bịa ebe a ọcha ndị mmadụ na-abịara ịnụ nwaanyị gbara aka naba onwe ka ọ dị ọ bụrụ na ya edobe amaka emechazie anyị achọghị etu anyị esi wee chọọ ka o si Chukwu onye bụ elu nwaanyị ka ekwekwe n'ụlọ maka ka ọ bịara nọ keke je bụrụ na ya bụzi ugbu a ka amaka ga-esi nye keke se mee isi onwe m ga-akọ so nyanwa amaka Chineke were bịa keke se mee na ya bụ biko ghọta m emegide ya amana ihe na-aga otu olu ghọta m ka anyị jikwa anyị ga na anyị ka anyị ga mgbe anụ m osi aja ofu anyị achọkwa ka o si Chukwu ngwanụ ka anyị banyezi pasapụ ọfụma aka anyị
yoko what was the mmanya ya nekere ya aka mama tozi aka ya nekere we kuru ku mbo ai wari wano Adam, kedu? Achọrọ m ịfụ gị n'ụlọ kịta. Kezi ebe ị gabazi? Ị ma abịanwu kịta? Nkwubi ya n'ekwentị. Ife m chọrọ ịgwa akwụkwọ n'ife anyị na-ekwu n'ekwentị. Achọrọ m ịfụ gị anya. Ka m na-agwa gị ya n'iru n'iru. Nkwubi ya n'ekwentị. Ngwa nsogbu adịrọ. N'anya ka ngwa gị. O nwere ife dị gị bịa gwa m. Kedu nke bụ na ime kwa gị na dị gị dị na n'ofe ime ụlọ? Ụtụrụ ọmụmụ nwanụ chijiri idina n'ebe ọzọ, dị gị edina n'ebe ọzọ. Kedu ka isi elu si otu ahụ? Ị chọkwa ịmụ nwa? Ka ọ na ị chọrọ ịmụ nwa? Chelu ka m kwuchaa, chelu. Kedu ka isi emezi otu a? Ebe ị chọrọ ịmụ nwa, ị ga na-edina, gị na di gị ga na-edina. Iwe nwere ike mụta nwa nụnụ. Ị chọrọ iku nwa nke gị. Ọ bụ na ị chọrọ iku nwa, mụ achọrọ iku nwa. Ị chọrọ iku nwa, mụ achọrọ iku nwa nwa. Biko, ị nata kamera ọbịa ka mụ na gị fụ. Adam, otu obi, ọ ga-adịsị mma. Enu? Ngwanụ. Nebiko ka ife sita na agwa ebugo. Egosi. Ihe ibugo na akwa. Mba, biko agwa ebugo. Mana agwa achọpụta n'ọlụ taa. Mana ihe ebugodo ụzọ, ibugodo akwa, ibusi akwa, ibu arụ. Iwucha arụ, tabere ihe nsi. Ka nne a wee daba ọfụma. Gị onwe m, ibe ọbụla ị chọrọ ka m ga-eme. Ebe ego ya na mboso guzo ka gara aga. Inugo. Munye gị.
Obi biko ka onye rifa. Na ndikwa mo. Biko. Mba seba. Obi biko. Seba. O sigi de kana pele mo so ko ko eba. Ya ku wa bishi. Bebe be ya. Obi. Amun papa. Ne ko ka mo ndi suwo. Awata ba mi tene ebe ba. Mana kai bigo. Na kai bigo ni. Na ye pege. Ke na. Não foi fácil. Kosi. Heo. Okasije. Soma ma filha. Hey! Hello? Amaka. Kosi bataroketa. Emo riven na bak. Kosi bataroketa. Bianchi fu kosi. Ina dum biaba no biaba aja bi bia fu kosi. Kama mo kosi kana afu ko onyo sa kana afu. Because now, boy, can you be? Come on, careful, Kosi. Don't want to my amp to go. Hey, was in my own way. I reckon it's not guys know what I go. Hey, you do so. You hear what you go buffalo so. Because in your one year, Kana Gaga, JD. There was a man. Quebec, I am for him. Just not very well. Mention was the one named Purija. Hey. Kosi. Eba ki bia lodi. Kosi na tona ni gebe ni ne. Anne wa ibi ba bia so ko. Ne ke kwa. Ne ke ru di na. Aka zan ma jana ni fu. Ebe ke no ke mba ha na chu. Biko kesi ke biko ke. Mama. Ke yo gwa gi ihe mere. Okugo okwu. Hey, Kemgbe ka o si bata n'ụlọ ọkara tụpụrụ nwa ọnụ. Na ya nwanne gị nwaanyị jụbụ ya. Biko ke ihe ihe. Ihe awa afọ nu biko kwa okwu ke ihe ihe a. Hai. Kosi sochukwu. Okuya di ha. Okuya di ha okuya. Hai. Kosi sochukwu etu aka isi wee kwụghachi m ịhụnanya niile isi dị nwere ebe nnọ. Kosi sochukwu. Igwa m ịmọrọ nwoke. Kile tu isi wee dị ime. Hai. Kosi sochukwu iwu Virgin Maria. Ama m no mpio yali ki ne pio yali. Pio.
Osochukwu iwu akwụna. Ka ise ne manya kpọ m akwụna. Ikenna. Ebe na esila anya wee chọọ ka m nọ nwanne gị nwoke. Nwanne gị nwoke dị ebe a. Nkịta ka ya mma. Chidi deba ya nwatụba m ime. Mama. Ọsị. Chidi tụba m ime. Mbọsị a na-eme ncheta ọmụmụ Ikenna. Chidi wee napụ m ihe njibụlụ nwaanyị. Chidi. Achọkwa m ka o mee m ihe ọbụla mana amara m mgbe o ji bido. Ikenna ma nwụlụ gị iyi nwoke ọzọ emetụbeghị m aka. Enwebeghị nwoke ọzọ jere ebe ya ka o metụ m aka. Afụkwana m gị n'anya mana ihe a ekwere ọmụ ka m gwa gị ihe niile nna gabiga. Ya wee kpata m ji wee gba ọsọ mbọsị Chidi bịa ka ọ nụọ gwaga ebe ọyị nwaanyị ebe ama agbakwanụ m na ndị ime ozugbo ụlọ ebe anwa ihe bido wee na-eme m afọ mbido vuwe amalụ m ihe bụ afọ ime amalụ m ka nwaanyị si ama mgbe ọnọdụ ya ibido gbanweba nne makwa na aha ole m dị ka ihe m makwanụ anọzi m ebe anwa anwụ wee na-agbanwe onye nwaanyị m gbasobere wee sị nọma netenwu m wee netekwe m mgbe m mụ nwa wee chụpụ m enwezi m ebe ọzọ m ma ga chetezi ịnụtazi ụlọ nne m na nne m. Ọ gịnị na-eme? Chidi si na ọ bụrụ eziokwu. Ọ gịnị na-eme? Chidi gwa m na ihe a bụrụ eziokwu. Chidi si na ọ wụ eziokwu biko zienu. Mama! Chidi! Ewo! Amaka, ọ bụrụkwa taa. Anyị na-abịa ya maka Chidi si na ọ bụrụkwa taa. Achọrọ m ya taa, achọrọ m ya echi, achọrọ m ya tutu ụwa agwụ biko. Si hapụ maka ka nzu ike. Ọrụ nwa ahụ mapụrụ bụ na. Maka ka ihe na-eme gị. N'otu olezi. Ka ihe na-eme gị. Tochi n'otu olezi. Ịma na-ekwesị inye mmadụ ọbụla ohere nchegharị. Ọ wee marọ. Chidi ohere nchegharị n'ụwa nke a. Chidi enwere nchegharị. Biko achọrọ m ka ekwute okwu a ọzọ. Akwị na ihe na-agwa gị. Biko. Amaka. Ke ihe ọ. Onye fe nchọ ewere maka Chidi. Ihe chọrọ ịgwa m. Maka Chidi angwụ. Chidi! Awụ! Mama! Chidi! Kini! Tochi! Mama! Chidi! Okay. Tochi gị. Chidi awụgo. Chidi awụgo mama! Ke? Isi? Chidi! Mama na Chidi nwụrụ kasị. Chidi! Etu a. Ke na-ebusi Chidi sa Chidi nwụrụ anwụ. Ebi na-ekwu. Chidi anwụrụ. Keso otu a. Mama ife m na-akọ bụ na Chidi anwụrụ ka nsisi n'ọnwa ahụ. Na Chidi nwụrụ na mkpụrụ obi ya ka m chọrọ ịkọwa. Amaka fụrụ Chidi n'anya. Tochi na ọ ga-adịrị gị mma n'ụwa. Mma. Ịmapụchara m obi. Amalizie. Akwefuru ife mere kịta. N'aka na-ekwu na Chidi anwụgo. Amaka ekwusara Amaka dana. Kwefuru na ọ fụrụ Chidi n'anya ka Chidi si fụ ya n'anya. Tochi! Ma biko zie. Amaka na-eme ka ọ fụrụ Chidi n'anya. Ife na-akọwa enweghị ihe eme ka Amaka na Chidi birikwa n'udo ka di na nwanyị. Biko mee ya na ha afụkọ onwe ha n'anya. Amaka ya ebinwu na afụrụ Chidi. Chidi ya ebinwukwa na afụrụ Amaka. Amaka anyị fụrụ ebe a ọyị nwanyị amamihe ọ ya eme na anwụrụ na afụkọ onwe ha n'anya karịa. Biko mma mee ya ozugbo. Apụsabụ ihe ndị na Amaka na-eme. Ọkwa anyị nwaanyị ka ọ bụ amakwa m ife ọ na-eme. Amaka
fuka Chidi anya. Abịa ni na ọ na Mama Adam ke mo nti ofuma. Ife mbia le gba gị n'ime ụlọ akịta. Achọ m ka ị na-eche onwe gị ọfụma. Na-eche onwe gị ọfụma. Ịgba m nke bụ eziokwu. Nwanne gị ka m bụ. Ịbụrụ gị mụọ gị. Enwere ka ndufie gị. Ị na-eche onwe gị ọfụma. Ịgba m nke bụ eziokwu. Ị ka fụrụ Chidi n'anya. Mama, ị ga-esikwa udo kwa. Ihe niile Chidi mechasị ka o si ka ị nọ na-ajụ ma nka frene. Ma biko n'ụra na-atụ m biko ka m nye ụra. N'anya ka m gwa gị. Onye ọbụla mara na ife o mere ka o si adịrọ mma. Mana ị ga-egbuzini Chidi egbu? Mama, mmasịkwa gị na ma fụrụ Chidi n'anya ahụ. Mana ọkwa na ihe niile o mere na o nwere ọkwanụ ka anyị esi wekpaghara ya. Ọkwa na ọ iwe na-ewe m ebe ọ na-amarozi m. Mana mma na ọ bụrụ na ma fụrụkwa ya n'anya. Anya yere egbu ya egbu Chidi emefiego yọọ mgbaghalụ na chighatakwa. Ọ bụ na mmefi adịrọ mgbaghara ada adị. Baịbụl sị gị ihe ochie niile agafewo, lee ife niile abụgolo ihe ọfụ. Iwela aka ekpe tie nwata, iwela aka na ikpochighata ya azụ. Onye a na-ekwu maka ife a bụ di gị, mele ego n'isi gị. Gịnị ife ị na-akọ? Imife mbịala ịgwa gị, ịkwakọrọ nnọọ ngwongwo yi nnọọ, ị na-abịa di gị. Mama, nke esi ekwukwa n'ụdị ya, ị na-achụzi m achụ? Adị m achụ gị achụ. Ife na-ekwu maka ọdịmma gị na ọdịmma ezinụlọ. Ife nwa tukwu na wee fụ irigogoro n'elu ukwu ụkwa nke tokarịsị n'ogo yara afọ ya. Mana ife na-ekwu bụ ka ọ baalụ onye ọbụla. Etu ya ị nọrọ ọfụma maka na ị da-afụ Chidi. Otu ọkwa dịkwa Chidi anọrọkwa ọfụma maka na ọ da-afụ gị. Ọ dị na nwunye ka ụnụ bụ. Ị na-anụ ya? Ma nsogbu adịghị. Anụgokwa m ihe ukwu, mana mma echekwa ya eche o. Mma echekwa ọkwa na nchicha aka ngwazie gị ncheta. N'ime anya, ife ọbụla ị na-eche, ife a ngwa ka ị ga-eme. Ife ọbụla ị na-echeche ya ọfụma, nwere ka ngwagbuo gị agwagbuo. Ọ nne gị ka m bụ. Amụrụ gị buo gị mụọ gị ọfụma. Ma edufi gị. Maka izie n'ụra. Ụmụ ebe nchi ije kịta. Oge ngafe ala. Ị na-anụ? Chidi. Ozugbo aghọta m. Nsogbu adịrọ. Agbaghalụ ugo gị. Otega aka mgbaghalụ gị maka na mmefi adịrọ mgbaghara ada adị. Mụ na Amaka afụsịgo nkọwasịala ya ihe niile o kwetego ya anyị bazie kọwatụrụ ya afọ. Ọ nọ n'ime ụlọ ya. Kọwatụziela ya obula ife gị na ya alababeghị. Nsogbu adịrọ. Nwere nsogbu. Ụmụ ebe m chee ga. Osi. Kedu? Ọ dịrọ gị nke ị tụpụrụ m ọnụ. Ọ dị mma. Hey! Gosi! Ọ gịnị si? Gosi kasi ife ijiri onini ndebe gị kamgbe ụtụtụ.
Achọghị m ịnye nri. Achọkwana m ịtụpụrụ onye ọbụla ọnụ. Maka gịnịzi? Ana m ajụ gị maka gịnịzi nụ? Ka o si. Hai! Ka o si. Ị chọrọ igbu onwe gị gbuo onwe ibu n'afọ ka o si. Ka o si. Onwe ife na-eme gị. Hai! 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 Atagbula m nwa n'afọ. Kedu ka o si gasị mmeli ya? Kedu ụdị nwa bụ ife nke a biko n'ụlọ? Ee! Amaka, achọrọ m ka ị bịa n'ụlọ kịta. Bịagodi mgbe ị bịagodi bịaba ozugbo. Bịa. Hai! Fazie ego. Sifa na ịfụrụ m. Ịgba ndị agwa site gị. Sifa na ịfụrụ m. Lekwa abụ m. Ife adịrị ya. Akala ime ụnụ karịa ndị site gị. Maka na onwe nsogbu dị. Jụọ ka o si sọ Chukwu nwanne gị. Ka o sikwa. Ka o si ka ihe ọ. O si chọrọ igbo nwe obi n'afọ. Ke ihe nke apụtakwa. Ka o si akarọrị ndị ndebere ya kemgbe ụtụtụ. Ihe maka dị otu si wee debe ya wee pụọ wee bata kịta. O si emetụrụ ndị ahụ aka. O si ke mana nke na-ịchọ iri nri. Ị mara na otu ịdị m ugbu a ka nne ahụ ga-abara gị uru bara mmanụ gị n'afọ uru. Ka o si mara gịnịzi? O si Chukwu chọrọ ịlapụta m mana ọ ma alapụta m. Bịa. N'anya ị ma na anara m anọkebe n'ụlọ kịta ndị n'ụlọ anyị ziga m ozi ha ziga m nzukọ obere oge kịta m ga-agaba njem a m ga-aga m ga n'ofe izu ụka mara pụrụ ka o si ka ọnọdụ sọsị ya n'ụlọ Eziokwu. m ga-achọ ka onwe onye na ya ga-anọ ga na-elekọta ya anya. Ọ bụrụ na ya akpọta odibo akpọtala odibo ya na-elekọta ya anya. Mba nụ ịghọtara ife m na-ekwu ma ife m na-eche achọrọ m ka ị kpọrọ ka o si na debeda gị ka gị na ya nọdị. Mama biko mama gakwa n'ebe ahụ kudokwu ihe a kpọrọ ka o si ka mụ na ya nọdị ebe ezi biko anaghị akwụ ụdọ akụkọ ahụ akọ biko chọkwa m ụdị ya asị m mba. Mama chere ukene kịsị ka isi ekwuzi otu a ọ gbaka o si ka a na-ekwu maka ya ọkụ nwanne gị nwaanyị ọ bụrụzie nwanne m gị na-emezi mkpụrụ ya lawa be m. Ichezogo na ime ọ dị n'ọbara di gị ichezogo ị na-ekwusị ka ọ na-asị na ị marakwazi ife a na-akọzi ịmụrụ ọba gị na ka o si nọ ị ga-aka lekọta ya anya mara ife ọ chọrọ na-enye ya n'iru obi a na-adị ya mma kịzị ka isi ekwuzi otu a ịmụrụ na o nwere ike gị na ya nọdị Chineke eme amala ụzọ ga-emepe ịdị ime mụọ nwa nke gị. Mama agụ m amụ nwa m akwa ifuru maka nwa amụchago m nwa tinyejara onweghị ihe na-eme m onweghị ihe na-eme di m anyị agago ụlọ ọgwụ dọkịta sị na onweghị ihe na-eme anyị mgbe oge Chukwu ruru anyị ma tụrụ ime nke m mụọ nwa nke m ọ bụrụ ime ka o si dị nwa m ga-amụ n'ụwa ị ga-amụ biko mama ekwụsịna ụdị anyị. Ekwetara m ife ị na-ekwu ị ga-amụ mana chelu nunu ka ịghọta ebe m na-aga asịrọ m ịma amụ nwa nke gị onwe si na ị gara amụ nwa nke gị mana ị mara ozi na otu a ka o si na di gị na-adịrọ na mma ka o si na-ewere di gị iwe ka o si nwee ike bata na be gị kịta Chineke emetụ ya aka n'obi ọgbaalụ di gị Chineke wee mere ụlọ ebele mepee ụzọ ụnụ ịmụọ nwa nke gị ife akabala ụlọ ọfụma ka esi ka isi ekwuzi ka ịghọtara ụzọ ife a na-ekwu ọrịa ofu nwanne anyị nwee ọrịa ofu a nwere ọzọ ọrịa gị na ya nọdị inwe ike n'elu onye anya esi ka jekpọtara odibo nsogbu adịghị mama ekwetago m mma akpọkọ o si obi adịna gị mma. Obi adịghị mma ka anyị ga biko baa n'ụlọ ka ibute ihe gị ka anyị lawa n'ụlọ anyị. Bilienu ga-abute ihe ka anyị lawa ụlọ m. Chukwamankwe. Nke Chukwamankwe mama ka o si Chukwu ekwegokwa
ị na-anị ya Chukwu ekwechago ikunie ịbanye n'ime ụlọ bụla akpa gị soro nwanne gị nwaanyị naba na bie asị m ka onye ọbụla nọdụrụ onwe ya ka m nọdụrụ onwe m ọfịa ụnụ ahụ ịghọta ka o si ọ bụgo niile na-ewere di m iwe o di m ka ị ga na-ewere iwe ga-eji ihe mere n'etiti gị na di m were na-emeso nwanne gị nwaanyị ka ụdị nwekwa n'ihe a bịa ka mkpụrụ nnu gị la ka nnete gị anya ọfụma biko zie o nwaanyị ọma ịmakwa na mfọ gị n'anya ị ga-eje ya bilie ga-apụta akpa biko ka anyị na-esi ebe a pụọ ịgachagokwa n'ọka aka ọfisi wee ị ga-ejepụta akpa gị n'ime ụlọ soro nwanne gị nwaanyị na na bịa ga n'ọdị ewela n'ụdọ kwụnye m n'ụdọ ga-akwụnyekwa gị ụda nwa m ga-akwụnye gị ya ị ga-aga ya ọ gaghị bụ nsogbu gị kedụ ka na-emerụ gị aga gbapụrụ gị agbapụrụ ịchọka gbapụrụ gị agbapụrụ nke ka o si ka a gbapụrụ gị nnuzi maka na a na-ekwu maka ka o si gbaba n'ime ọnụ asị gị isigbu onwe gị m ga-agbanye gị ụda ahụ m ga-agbanye gị ya ịbanye n'ime ụlọ ịkwanyere onwe gị ugwu ụlọ akpa ana m agakwa njem a m na-aga nga n'ofe izu ụka mara pụrụ sọsọ gị n'ụlọ ịma na omegwu omume ịbanye n'ime ụlọ ido nwa arụ anị ụlọ akpa gị soro nwanne gị nwaanyị akara di m agwụgo ụna di m nọ ndụ gosi agara ememe otu a ọ na-ga-ebute gị ịmara nwa gosi gesi nwanne gị nwaanyị gosi ana m
masị Chineke bi n'eluigwe ya gozie unu ga-ebi udo na mmanya. Chineke nye ọnụ ndị niile ọnụ chọrọ, nye ọnụ ego nwoke na nwaanyị n'aha Jizọs onye nwe anyị. Akwanteri kanji iwe n'isi m obi arụ mere m nwanne nọ n'akwa nne na-eruju akwanteri obi agbawara m nwanne besi na Chukwu nọ so emesịa ọ ga-adị mma. Emesịa na ọ ga-adị mma, Chukwu nọ nso.